All na ha develop with seaport monopoly Lagos nwere na Nigeria economy I collapse mmadụ ama na ha nwere alternative na nwa agbabazie mbọ bebezie ekpere yọba ndị business ha nọrọ na nka maka na ha nwere ha nwere alternative ebe ọzọ ha esi buru ngwa afịa ha ma ọgba afịa ha ma ọ mee ife ha na-eme. Ụmụazị Igbo Chineke agọzigo anyị mana anyị kwesịrị iwetu akụ n'ụlọ dozie ebe anyị, and that is why njije na anakụ about 30 something years ago acquire a property about 3,000 hectares ebe anyị na-akọ rice tinye grains na ground harvest ya send ya to mill anyị mill ya tinye na mbupụta ya n'afịa. Ọrụgo oge anyị eji welu akụ anyị n'ụlọ maka na anyị tinye akụ n'ụlọ ọrụ adị n'ụlọ ohi apụọ ama gaa ndị mmadụ enwe ebe ha na-eje n'ụtụtụ enweghị ife a na-eme kpatara ibigari aka, and anyị na-agwakwa ndị gọọmenti anyị ọ na ha chọọ enyere anyị aka even from Abia State up to Uguta from Imo can dredge Uguta Lake, create a seaport. Ebidokwa mafia na Nnewi na Port Harcourt ka anyị na-esibu atụ afịa all seaport eje ịtụ afịa na port ọ nọ ebe a 3 months or 2 nweta ebe ịtụ na Lagos iburu ya disende all ndị gọọmenti o nwere infrastructures onwekwe anything wrong. Soludo nwekwa ike inweta contract ọ na federal gọọmenti kwuo agree get here Chinese they will dredge the Niger and anyị nwe seaport na Onitsha ifo liberate this economy ọ ya bụzi only Lagos economy it will be Nigeria economy. Why Nigeria achọghị use the best thing Chineke nyere ha as a country? Otu onye bụ one of the leader of Nigeria say na ịkpọkọta mmadụ ise ma ọ bụ isii tinye ha n'ofu kampụ tinye onye Igbo ebe ahụ na ọ ya eru afọ 3 ma ọ bụ na onye Igbo abụrụ onye isi ha. Ọ bụrụ na ị na-enye ha ofu ndị ha na-eme ofu ife nyanwa emuvu owere ịma na o nwere ife Chukwu tinyere n'ime o tinye ha n'ime ndị ọzọ. Ọ bụ ife mwute na Nigeria niile ya agbakọnye ọnụ na-asị ka a chọta onye edu anyị ndị anyị na-akpọpụta na-egosi ụwa na onye awa onye kachalụ ọkacha amalụ na be anyị bụ ife ifele anyị maka na anyị achọghị ịgwa onwe anyị eziokwu. Onweghị ife ya change no without a good leader. Onweghị ife ya improve no without a good leader. Everything start and end from leadership. Azụ aha emebi site n'ọdụ ọ na-emebi site n'isi but Nigeria chọrọ change ha ma ebe result dụ. Ebe anyị siri bịa n'ala Igbo anyị aha asọpụrụ ego ife anyị na-asọpụrụ ụwụ amamife na ịgba mbọ. Anyị na-asọpụrụ ịgba mbọ na-asọpụrụ ịlụsị ọrụ ike. Ọ bụrụ na anyị amaghị ebe isi kpata ego anyị enweghị nsọpụrụ n'ebe ị nọ anyị adaghị eri ego. Oge anyị pere mpe anyị aha eme pati ebe a na-espre ego n'iko ndị mmadụ welu emegide ndị enweghị ọnụ ka ha fụ a na-asị na ego mmiri na ọ na-egosi ka mmiri onye fụ sisi ọ na-enye mkpọtụ maka na onye ndị kpatara ego ahụ enye mkpọtụ. Anyị anụrụ ha ụzọ ọkpọrọ polisi oti na moto buru kobokoti na-eme na-apịa ndị mmadụ ibe ya. Ọhọ ife ejiri zụọ anyị ọhọ ife kwesịrị ekwesị ejekọtapụghị na Japan ma ọ na America ma ọ na Germany ma ọ na mba niile mma fụ ebe a na-efe mmadụ ego n'isi. Ọwụ tradition ndị anyị bibe ha n'ebe a bidoro enu every Friday anyị ghọọ amụta ọgba karịa anyị ghọta ya mekarịzie ha ya na-atụbọ ndụrụ ego n'enu just inye mkpọtụ. So ụmụazị anyị na-ekunitezi instead of ịlụsị ọrụ ike ọ na-achọ ego mmiri ego nke na-ehu ka mmiri, and therefore it's stifling hard work. When those young people say part of the things you need to create wealth well how to defy your gratification. Otu yesi nwe ndidi ife na-achọ debe n'ego gbagodo mbọ. I chọpụtara na social trend and modern things for young people today with that if I had a noise making, if I had attention, no nya with the new currency, no nya nyapatalo onye ta banana o se onwe photo tinye na social media. My own understanding, the real currency is credibility. Mwadone trosrogo kwedi fi na ekwu na obeziokwu. Igbo land hustle without support. You see, in today's Nigeria, there is one place you cannot ignore. That is the southeast and other parts of Igbo land. This is where hustle lives. This is where businesses never sleeps. From morning till night, people are buying, selling, moving, building. Go to Aba, factories, traders, street production, everywhere. Enter Onitsha, one of the busiest markets in Africa. Money is moving. Goods are moving. But something is missing.
That is support. These same traders, these same businessmen depend on imports, containers, goods, raw materials. But here is the problem. No functional seaport close to them. Everything must pass through Lagos. From Lagos, goods travel long distance to the east, to the owners of the goods. Many containers, like we are told, about 60% of these containers still land in Onitsha and Aba. So can you imagine if it has to pass through Lagos, more costs, more delay, more stress? So the question is simple. Why? There is water in the east. There is potential. Onitsha has a river port. Oguta has a river port. Oguta Lake connects to waterways, but they are not working the way they should. Not fully developed, not fully active. So the people keep struggling, not because they are lazy, but because the system is not helping them. The system has been arranged to favor mostly the southwest. These are people who don't wait for government. They hustle. They build. They survive. But imagine this. If there was a working seaport in southeast, or even in part of southwest, nearby southeast, goods would land closer. Costs would drop. Businesses would grow faster. Now the pressure on Lagos that has caused Apapa gridlock and the rest of them would reduce, and Nigeria would benefit. But here is another problem. Listen carefully. Now, even with all of these challenges, there's another truth. Some young people are chasing the wrong things. They are chasing attention, money and water. They are chasing clout. They are chasing social media fame. But attention is not wealth. Noise is not success. According to what Papa Koshari said, he has the right. He has been, with his level, he can actually advise. According to him, real success is this: learning a skill, building something, staying consistent day by day. The Igbo spirit has always been strong. Work hard, start small, grow big. This is the culture. Yes, the truth is that the system is not fair. Yes, infrastructure is lacking. But you cannot stop. You must keep building. You must stay disciplined. You must think long term. Because in the end, nobody will build your future for you. Despite all of this, Igbo land is not weak. It is just waiting for the structure to match its strength. If Nigeria must continue, and if Nigeria must grow beyond one city, beyond that Lagos that they brag about, if you believe every region deserves opportunity, then it is time to demand better infrastructure, better planning, and real economic balance. Note, this content is for analysis and public discussion. All views expressed are based on available information and commentary. Enough is enough. Like I used to tell people, Lagos success is by design. Do the right things and you see. Can you imagine what Lagos is getting in terms of internally generated revenue? And somebody is still bragging. And there are people who made Lagos boom. Even though it is still by design that they were made to make Lagos boom. Things must not continue like this. And this is why some people call for a split. We have waters in Southeast. We want to get our containers at Southeast. Most of these containers, like I said earlier, move to Southeast. But what it takes for these containers to get to Southeast, delay and even extra costs. We are the main importers in Nigeria, the main dealers. But they will put one of their man as custom officer. They put bottlenecks, making things hard for us. Igbo, enough is enough. I'm not just doing this video to inspire you to work harder. No. We must say no.
The other day, they want to concession just 20% to one of these closer ports, not even Southeast. The Lagos governor and the Lagos government, their people, this must not happen. Can you imagine? Ndị Igbo in politics everywhere, we must rise against this. This is not a joke. We must not continue to tolerate this nonsense. I'm out of here.